mkpọ gị ngwa gị nwanne echi niile bụ ka mkpọ gị ngwa gị nke ikpeazụ iteke ya ege ntị na-ede nkwugheri na akwụkwọ itinye ala ekweta na ọ na-eme na onye ọma zoro nna ịpịagbugo m n'egwu mgbe nwa bụrụ mgbe nwa asa ọ bụrụ mgbe anyị nọ n'otu nkwọ by Ajasa by Holy Trinity mgbe every Saturday na-eme wedding ịnụlala ebe a na-akọ onye ọma zoro do ịma na free kpos bịa bọọdụ ịma na free food ịma na ihe a na-akpọ free kpos bụ free food ịdọnye ilu na họl ozugbo ịghọtago na magodi na nkịwa ga-atachi something ịnụlala egwu ịma na egwu eji anabata ndị gbara akwụkwọ na wedding atamụlọ m na-amụgo ya mgbe a Gịnị? Ị chọrọ ịkpalizi m? Mba No, ngwa. enwere ike ọ bụ na mpụ unu ka na-agba mmụọ na asa that time 2020. ọ na-asị ya anụ mụnụ na-eme Afụrụ m gị chara isi agwọ. Nonsense. Gagi Radio Show Hot 93.3 FM onye obodo nna mpaka eko o si adị olu gị n'ime ogbe ọkwa mkpọ gị ngwago nna ya atụgo olu gị down na based on one anwụ isi alike ya mkpọ gị ngwago check eni ya na mana nwunye ka ma kwe trust ya ma kwa m egwu a ama m na ịmalị ya na mana the song ihe ọ na ime egwu o efu make na senses. ime egwu efu sef ka m gwa gị nke bụ eziokwu manụ m sef gwa m na mgbe ọ ka na-ebu ụmụ nwa manụ gị ewe onye mazụrụ na mgbe ọ na-ebu ụmụ nwa ya na ụmụ nwa na-emekọ something ọtara na ọnwa onye ọmbe by enu koo ya by hanging na-etinye elu malụ sef na dị nwa bịa sef ga ụmụ egwu anụ egwu a ka ọ na-akụlụ ha den ị na-akụlụ ya nwa na-agbazili ya na-asị ya nwa onye mazụrụ agbọ mma isi na-epe gelu mpe ọtagodi ọ na-ekwetegodi na steeti ndị nwa na-ebunyegodi ọkwa mkpọ so you are learning from the masters. Mba ọ dị elu the man no one thing about my man bụ say onwe ka nyanwa si wee lijuo afọ dị happy o tinye alụ n'ụlọ like this onye bụkọdo ụzọ ati ya fimo ka edobe ife a ihe ka ihe na-eme ihe ngwa dododo ọbasị ya dị mgbe o kuluzie down na-awụzi eze banye na-amụzi amụ ọtago na ọkpụ nna ka ọ na-egbu alụ n'ọlụ mgbe nwa bụrụ mgbe nwa mgbe ọ na-aba iji ịchụ mmiri anyị adọghị elu n'ilu ime ogbe fụcha ụmụazị ma mma ịghọtago na-agba ha 2x2 asa ịghọtago ba ya si ide ego bekee ifujugo anya cupcake ụmụasa na amazing coffee nke ikpeazụ ka m na-agwa let me ask you ka m jụzie gị ugbu a keke unu si emekwanụ ya wụ ọrụ ugbu a mgbe ọ na-esi agba asa kịta ịghọta ịchọ ha mgbaga asa na national television agba na ma asị m keke unu si eme ya ugbu a maka mgbuwa alụ gị ọlụ ịmana ngwa ọnwa ụbọchị izu m nọ na-achọ ịkọ ọlụ gị dị ya ịkọ mana gị nwanyị na-agba oke speed that day mgbe m gbagotere Lagos ka m bịa afụba na a na-eme ụmụ ihe efu nwaanyị ịlaikilo na-anụnwa Ndogodi Sibia, as you were walking, I was just seeing a shadow all over you, and your face looked familiar. I don't know if we can become. No, and that studio Iban on the channel, not for you. When you go to Rome now, you behave like Roman. I can't now. Okay, for on the chabo Italian. On the style. On the chabo highest. So fast. On the chabo highest. Ọnịcha bụ highest. Okay, efu nwa na Ọnịcha na efu itinye alụ na Ọnịcha n'ime ogbe na efu nwa na ka nwe na afa dị gị bụ Nkechi. Ya Ọnịcha. Imele ya. Nne bịagodi ka ngwa ya. Owuzi nkịta. Mkpọ gị ngwa gị na. Ibegodi ile ya. Nne bịagodi na onwe nche ịgwa ya. Dị gị ala bịagodi ọ bịagodi ọsị ọmụ ka ị na-akpọ isi aka m godi down ọsọ. Ifụlọ nwoke dọnye n'ilu gị na-agwa gị okwu ị na-asụzi ilu ma oyi. Come on cool down ọsọ mkpọ gị ngwa ya. Ya ịgbada asawa ihe a ya ki. Na ọ for you Ọnịcha standard ka m na-ebunye go. Ọnịcha standard ka m na-ebunye. One day nwere ya kpọfekwa gị n'ime Lagos. Hayi, sọsọ na Ọnịcha ka mmadụ ga-agba ọgba gị titi. Ndị nwa adalụ, ọ bụrụ na nke nwa adalụ, ọ gbapụ elu gị fim ebe ozugbo ozugbo. Wait, chere ma ajọ gị ịchọrọ ịgbado ego bekee ugbu a sị m. Wait, gịnị ka ị na-akpọ? Ọ bụ na m amala afa first time. Ọ bụ na m amala afa first time. Enwe tissue eji eme ụmụ ihe ndị a. No tissue. Ọ bụla sọ tissue ma tissue. Ma tissue ọ bụla sọ tissue. Before go me go do otu ahụ nna you are failed already. Asa onwe kwa anọ ma akwụrụ. I say my one thing about way style line Ọnịcha. Ihe afụkwa guy man kpọ dị nne iyi bugodi n'obi bụ double exhaust engine V6. Ị na-agba dị nwa titi o.
maka ihe anyị kwu ugbu a ụmụ gị nọ na-agụ si m ajụọ gị ajụjụ jụọnụ m ihe m chọrọ ịjụ gị first bụ echego m ya na ama m na ọtụtụ ụmụ nwaanyị na-echekwa ụmụ ihe ndị ahụ nke ihe na-adị eme ụmụ nwoke na-adị asị ihe na-adị n'obi ụmụ nwaanyị na-adị amasị ụmụ nwoke ihe niile ihe Manchester, Man United ọ na-abịa iche ijego moto ime mbugodo ụzọ n'injin ime mbụ ụzọ na-omeghe injin ma na injin anọ ọlụ ọ mkpọ gị ngwa gị na ọ ya mee nwoke fugodo nwaanyị like this o burugodo ụzọ wee godo injin ya ma na injin anọ ọlụ hapụ ilu nwaanyị hapụ akwa oyi hapụ ụkwụ ya hapụ ihe ndị ọzọ niile na-ene anya n'ihe Manchester ngwa gị na ma na the girl ọ bụgodo onye Manchester ka onye asị ọkwa ifuru ihe m ji na-asị ụbọchị Chukwu ga-ebịa ụbọchị ọ ya kpọọ gị ngwa gị n'elu ụwa ụmụ nwaanyị ga-ebu ụzọ baa n'eluigwe asa yes ka m gbatọpụ asa nna agba na so ebe ọ dị nwa si ya nwa nna mụ ajọsụ ife gị na-amasịkwa m like this ka o si adị na ka anyị lụọ by si de by 18 Avenue ka mmụọ ọgbụgba alụ gị ọlụ ka ịkpapụta ya ka o si ka anyị lụkọọ ya ka anyị takọọ ya ghọtago likọ ife ọnụ ghọtago dị mmasị gị ọkwa ị na-achọ onye ya ana n'iyi ka ị na-achọ ya eme nke ya dị nwa jụrụ alụ ozugbo ifuzie gaima na anwụ na-etobi nne ma na-ema ka ime nka emihe gaima yi ebido kwubezi ozugbo na onye na-achị ya aka kọma zuzupụ ya esonye mgbu love anwụ ozugbo I dey tell you mana ọ na Lagos aka ndị a na-afụ ka a na-asụ oyibo ọ kwetara alụsị gị oke alaghịkwa m onakụ esi gị ga-esiwa ya alaghịkwa m iyi ikwu mana achọkwa m ya bịa kịta nwa ihe nwoke yi ekwu ka m chọrọ ịnụ ma nke nwaanyị kweta ịkpọtara ala ozugbo sị nne ngwa wọchizie na aka mụnwa ga-esizi wee gbapelu ife ma ị ga-ala ike ya na bịazie ka anyị lụọ ka anyị kwụọ ba komkomkomkomkom mba anyị nwere ụdị taịm anya na mwesie ihe niile m meju wee chọ kọstọma na main market ịma na Ọnịcha bụ sharp sharp na-emenye gị oti nye m oti Lagos ịghọta ebu na staịlụ nke Ọnịcha abata Lagos ịma nwụta ụfụ asa ị na-achịkọwa na onye nsogbu gị na ma enwetabeghị gị enwetago m emenwetabeghị mba ngwa kwụzie ya na national television ma ebulikwa gị enu iweta ego m ma ebulikwa gị banye enu mụ afọ ukwu ilugo nekwa m anya na-efu n'ezigbote onye ilu efi ka m bụ mụ afọ ukwu ilu ga mee your worst mee my worst do your worst ngwa nwere na ka anyị bịa ka anyị gbanyụ ọkụ na aka efe ihe meziri onwe Ngagi Igbo Radio Show na Home 3.3 FM si gị na ịnụ ihe na-aza nganga ebe ihe nweta ya wụ ofebe ọkwa ịma loyi ọwụ na ọtara ọwụ na ọfụfụ ọwụ na ọgarị ọwụ na ọsem ọwụ na wit ka ị na-adị eli loyi anwa ihe ihe ewu nwayọ wee kpọọ ya wụ hot maka ọ na-eme nke ezigbo na oje gị na emezina that sound ya that sound a bụ sound eji eme offload gịnị kọntena ngwa afịa that sound ọ na-ejegodo na-eji ewo nna ha agwa gị niile eju na-eme nkwụsị sound a kwụsị that sound a bụ sound eji eme clearing and forwarding offload ndị na-agwa amaghị ihe ha na-ekwu ọkụ ya ngwa cool down Hot 93.3 FM ị ga-ala ike ya na ọ na-aba ebe ọ kwesịrị ka ọ na-aba ozugbo n'ụta direct entry by pion olodo ime ihe a na-akpọ LODO mana ịpụtakwasị ka ị were ofe dị mma wee lie ihe ọwụ na ofe olugbu egusi nke ọwụ na ọwụ ofe mmanụ whatever white soup nke ọbụla chọcha ofe ahụ na-adịghị mma n'alụ na ị na-elolo ele ahụ si ka ị kpọọ ya gịnị kpọọ ya ịtagokwana ego ndị mmadụ ma gwa gị na ụwa awa ofu nje ịtago ego ndị mmadụ n'elu ụwa nke gị ka ọ fọzie ama emechego m ihe m niile m na-eme ị naghị ekwete
because ị naghị ekwete before ntinye mma manụ interest mme mana ama m ebe m ejide gị until na ma enweta interest mal interest ego one mme enweta ma ntinye n'ebe ị nọ ịnụnugo the power of a woman. The power of a woman. Ịnụnugo ya. Ọ bụrụ maka esi Ọnịcha bịa. Cheenụ ọ ga-eme gị vum n'anya. Esi Ọnịcha agbagota abịala igwu egwu na Lagos. Ọkwa gwara gị agwa na mgbe anyị malitere si gị when you go to Rome, ime ngene you behave like the Romans. Ịbatago Lagos hapụzienụ. Nye onwe gị just few obere oge ego ahụ ị na-akpachi mountain gịnị ka ewo mmelie lie nliche ya mfichi ọnụ m shekikwe ukwu like this and pass nothing go happen ịghọta that kind thing. Iche ofe ahụ ka m nọ na-ekwu si ka ofe mmeji wee lolo ilo ya chee ya ofe olugbu ofe nsala ofe egusi nke ọwụ na ị na-eri na-adịghị mma si ka ihe wa ahụ ofe a kpọọ ya ego bekee si nọ ego bekee ịchọkwa hozi ya ewe si nọ cupcake ụmụasa nke nji wee gwa gị na ahụ ifugodu nwoke first mana ọwụka nke na na-ekwu isi gị na-eko mbebi parking well ghọta asị ihe na-ekwu na ọ na-awụ m mmiri oyi ichechego n'ofe ahụ si yes ka ihe ma akpọ ofe a ịghọtago ya ego ije eje mba one of Africa na nwiyo cupcake ụmụasa ịbịa chee yes ka ihe mmeji wee washgodo ihe a down ọwụ na ọbịa mam kreto na ị na-aṅụ ọwụ na mmiri ọwụkwa n'ụlọ minerals soft drink ịkpọ ya nganga Igbo radio show ọgwụla onwezi ihe ọzọ ihe eme onwezi ka o si wee na-adịrị gị chọzi ihe eme just be licking your radio like this radio nke asọgwe n'onwe ya ọkwa ifuru onye ajọ obi onye ajọ obi ka m chọrọ ikwu mind gị adịgo very dirty ụmụazị na-egwu egwu na ọnwụ ya ha na-eme ha dị ha sị na aja na obi m efoda soundtrack ị na-enye asa ego bekee aja na obi m ọ nke m na-agwadebe ọkwa ifuru gị na ihe maka soundtrack ma mgbe ị na-aba studio igwu egwu agwara gị na ihe eji eme offload ihe eji eme offload nothing dey there mgbe iji chọpụta na sị gị lụọ ọlụ ihe niile wee ọlụ a na-alụ ọlụ from Sunday to Monday to Tuesday bata na Saturday ga-eme gịnị nwiyo izuo n'ike na nne gbatị akwara na izuo n'ike ibunye ntị gị enu eze a na-anala ikuku ọkụ ihe nganga na-alụ n'elu ụwa kpọọ gị ngwago ngwa nwiyo asa ka ihe no oh no onwe ka o si emezi m n'alụ na m bịaghị nso bịa nso nketa ekwete m bịa nso bịa gị nso mana ọwụkwa nke ihe iji abịa nso owu jos o nwere pimpụl nọ m n'ilu pimpụl nwa ọgbakwugo gị shege banga take it ya ihe ọzọ anyị na-alụ ohi ya ifugonu ka o si adị nwiyo ngwa sei nwanne asọ nwunye njọs na-erizinu mgbe m na-abịa hie one a isi wee tọ n'ụmụazị ipto naanị nwa mgbe a na-egwu egwu ọnwa ka ọnwa si wee pụta maọbụ ndị otu anyị jee drama school den n'ime ogbe ta mgbe agodi amesị asembli na otu one agodi na-ebidogodi mee ebere exercise den apụta na-agụla anyị ụmụ egwu anụnwa onye na-akọ ede mara mma ọkụkọ onye na-ade anakọta ticha ebidokwa sị gị eje m ịyọ ọkụrụ ịyọmere ya ọkụrụ so nwee sigodi ka irizin godi today based on anyị etinyekwalụ ndị mmadụ alụ by ajụjụ kwa by ife mbudite by ife nritekwa mana anyị na-erizin godi today nwanne ọ bụ na itinye ala egwegodi anyị egwu anwụ ọ na-abụ icheta unugo n'ụmụazị den hey ọtọ gị nnukwu ụtọ onye gị personal joy ọkwa mkpọ gị ngwa gị onye gị personal joy so itinyela anyị alụ igwe anyị egwu anwụ ngo mana primary school ma mgbe na-esi nri aja ma mgbe na-eme egwu mpa na mma egwu m egwu mpa na mma mpa na mma mkpọ gị ngwa gị agwago m gị nke wee eziokwu si gị na mgbe alaeze Chukwu ga-emechie wee bịa na ụmụ nwaanyị ga-anọ n'ilu oche na-eje maka anyị siri nri aja nye eme ụmụ ihe mana nri aja godi yes ebe ahụ ka anyị nọ wee mụta isi ofe nsala ofe egusi itinye ya nnu itinye ya ma ikutekwe
onye si fugodi gị ya na rolu gị na ụmụazị de ya bụ papa na mama ejima ọ rolu ya na-eple na ụmụazị nsị gị ihe m siri ewu nri aja ị na-esi ya asị mama ejima mba no just na m na-ele ya ị na-ere ya onye telemundi just Ana m ele ya na-akọọla onwe gị akụkọ ikoroke mana ihe anyị na-ekwu taa maka aside that anyị nwekwa ajụjụ ịmanụ ka o si adị na ihe awụ gwam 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 ebe anyị na-eme gịnị na-ezu ike nweta onwe anyị ihe awụ loilo ya nwere ihe awụkwa ofe ọbụla ị na-amasị gị anyị nwere ihe awụkwa bia n'ọwụ ị chọrọ ịnwụta taa anyị nwere ya ebe a just nọ banye n'ime bata n'ime ihe anyị na-eme ọgwụla o ị na-ajụ onwe gị ka ihe mmeji bata n'ihe anyị na-emekwanụ m na-asị gị nọ 08182426659 anaghị agụ oge kwa na ya amalitego already ọ jọsọ bata ọkwa ịnụgo ọnụ na ọ bụ zitela anyị ozi meseji zitela anyị ozi meseji text meseji ma WhatsApp na 070-800-51850 izitela ala ozi ya nwanne m nwa gị akweta gị na mma agụpụta ya ama m na ndị nke anyị a na-adị eche ha ebidogo batawago n'ihe anyị na-eme already ọnwụ na nke awụ nke izizi gị na-asị maka ndị ọzọ na-abata akwe unu kpọrọ na mbọ ka m si bata anyị akpọgo ya mana mma akpọkwa ya ọzọ si gị nọ 08182426591 ka anyị bụrụ oku onye a. Yes. Hello. Ehihie ọma o. Ehihie ọma. Nganga n'idaye. Mbombo. Nganga n'idaye. Mbombo. Onye Chimereze na mmadụ apụghị na ya. Mbombo. Onye Chimereze na mmadụ apụghị na ya. Mbombo. Gụọ ya ọzọ biko, gụọ ya ọzọ. Nganga n'idaye. Nganga n'isogbugo anyị o. Mbombo. Na-aga na anyị na-eme bakọ. Anyị mma. Mbombo. Onye Chimereze Chimereze na mmadụ apụghị na ya. Mbombo. Ọ bụrụ ụmụnne nwaanyị asị nọ. Na mmadụ apụghị ịkọ ya. Ọ bụ ndị nne nwaanyị asịsị nọ oo ya o. Chai. Nna ikogo anyị fe. Azị na ikoligo m n'ife. Ego nke na-anụ m. Nenu mo. Na hostel. Asa special. Yes. Mwa. Dịka m ji na-eje na. Nwa mụrụ na mma. Correct. Iji ya. Nwa mụ n'otu Sọnde. Ụdara mmecha. Ngwanụ liket. Ndị mebiri obodo mgbe nwa. Ndị a bụ evidence of ndị mebiri obodo mgbe nwa. Ọ dịrị gị na mma nwoke ọma. Asị? Ana m ekpele gị ekpele sị gị ya dịrị gị na mma na. Nwanyị ọma, o mitela m unu o teela nwunye. Onye isi mmụọ nsọ ọkwa m bịazi na-asị ka ezi ijezi mana ọkwa maka ọdịmma m maka na mgbe isi nsị ị na-abata mụ na asa bịazi elobazi ọfụma. Asị m akwa onye were anụ desara nkịta wee gawa holidays. Amanụ m obi ga-akụrozi ya n'elu. Since April mụ na asa bịazi eloba ọfụma memmen. Mụ na ego bekee lụbazi memmen. Ị na-ekwu ya na national television? Mba. Ma ncha n'ebe anọ m emechi o, anọ m emechi. Ị ga-ekolo onwe mba nọmalụ ihe ahụ. Ihe anyị na-enwe iyo nọ na-ekwu asị o. Ebili aha na asị ka ọ na-atụ na. Yes. Ya mere ya na-abụ na mma educhi ya ga-ebe isi pụta ebe isi nata mma atụchi ya kwa gị bak na ịbatakwa gị inyebe nsogbu ịbata gị inyebe nsogbu na mma ekpe ezije gị bak. Calm down. Hapụgodo ihe fefuru lọva. Onye isi Daddy Monster mụ abụgode dachi n'isi onwe m na mkpọkpọ nke kpọọ gị ngwago. Daalụ n'ụdị nne. Daalụ jari. Ego si aga. Udo ọkwa ịmanụ ka o si adị na nwa ihe ọzọ. Ọkụ igwuru egwu na ụmụazụ. Mba ka ọ gwagoro nna anyị aha ya. Oke afa Chibike from Adia. Rove of my right. Ama m nọ ya. The rove of my right. FM ya ajụ.
efe m ya ajụ nke ikpeazụ ọkpọ ịgbara m nke ikpeazụ ịkpọ agwagara m ga-efe gị ajụ n'ihi efu na anyị achọ gị achọ mana ọ batago nwede just ịbata na ijiri nwayọọ isi ajụ ogo yi nwa anwa tinyekwa alụmalụ again by competition ebe ego bekee nọ mụ efe gị ajụ na 440 na ngị nwa analizie final nwayọọ kwakwa butuo adịte ya onwe dị mana ife dị mma maka eko si adị na ọkwa egwuregwu na ụmụazị ngwagwa na ya ofu egwu a igwu ya na-agụ na ụmụazị ịma kpako oge oye uya egwuregwu njiri a nwunyo mpe nwere ya na ese ụkanụ na mgbe anyị pe mpe ọ na-abụ mmiri zoo na ya gbara ọtọ pụta kịta anụnwa ịmụ ihe niile I'm telling you ị na-enenelu onwe sinema for free Mommy and Daddy. ị na-egwu egwu Mommy and Daddy. Emetegbe m ya Mommy and Daddy. Adị ka na-eme ya maka kịta amụ na ego na-emezi nke Mommy and Daddy. ife ya na-ekwu onye ụwa ị ka na-eme elu otu atọ ọkụ ya asa jụọ ya ụjọ ka ọ nali achọrọ m ka ọ daa ụjọ na ka onye ahụ efe mmachi igwe anụ bifo na-ajọ ma gwa ha dịsa onye ọbụla nọsi ọfụma ndị nganga zuru ezu yes nganga zuru ezu ekele ha emisigo gị na ọbụla m isi gị emisigo gị na nke ukwuu emisere m unu ngwa nye m ajụjụ ya ụjụ ka ọ pụọ ozugbo ozugbo ka ọ daa ya naba ozugbo ozugbo ngwa ke afọ Biafra war malitere ọgụ Biafra ke afọ malitere amụbeghị mgbe ahụ na agwaghị gị na onye anụ a sọsi ya ọ na-eje skuulu mgbe abụ ịwụla aka m n'ala ka ekwadị ka isi ekwuzi otu a ka nwunye na-efilizi ka asa Nigeria ịma na history a na-agụzi history na skuul Nigeria a na-agụkwa hapụkwa ụmụ ihe a excuse ihe iji wụọ aka ka ị na-enye ihe ọkụ ya mpa onye dara ada adago just kweta na ịda itigo ọkwa ịma echenu na ihe awụ nke anyị ihe niile ndị anyị na-eme ebe awụ nke ndị Igbo nwee ihe a ga-ajụ gị nwee mgbasa onye Igbo ikwesị ka inye excuse ya ibido tata kọlụ nyebele onye awụgo aka bụ na ọ dago hapụ onye a ka ọ tigo ngwa meele m ofu ihe maka love ka dị between me and you ọmụ ihe ọ ya eme na meele m ofu ihe just wee nọ nwayọ na-asị sweetie anọmanụzi gị sweetie ga-were nwayọ cut on the phone enyi ya bye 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 ya sorry ebezina na Chukwu nọ nso ọba kwebezina na Chukwu nọ nso Chine ebezina na ego nọ nso pounds and dollars gị kwa o nke ije je mba nke ije ma chai ngwa nụlụkata ete ọkwa efugo ka o si adị ngwa spend me Oisi monster cow for you. Bịa mma unu niile ọkụ mma esunye unu niile ọkụ na nganga anụwa mụ na unu a na-abịazi ịmụ aka ka ijez hapụ ọnụ m ego m na ọ gwara unu asa ịgwaghara mmadụ emetego ọfụma say the truth and shame them. Mba na unu ama ka esi anyị si eme ihe enyiwe shi a na-eme na-emesị na-agbanye ọkụ ọ na fonu ka unu ya na-eme nke unu mba anyị na-akụkọ onye akụkọ ụwa Lagos onye akụkọ ụwa
Ihe we have phone. Ihe we have life and direct. All life na iko si mana I go to ta ko we na. By Sidok ya. By two aside. Manage kwa ka we yo ji we ba we. Ngwa gị na by alụ aja. Mba na ọzọ ka ala aja. Ya wo fu mo no ye le ma tinye system. So atoni iwu hazi. Ọbụrụ ka ịpụta na ịgbachasa iro na alụsị ugwu ịta idebe alụ emeri ka n'ihe emeri ọka chere ma jụọ gị anyị ga-ebipụtachi alụ ka anyị gwa gị na anyị ga-emenwuri ya na mgbe mụ a etinyekwa alụ na alụ with men m na ntinye alụ nke onye ọbụla ọsọ ụkwa m emegaja nwoke anyị biko how many years chele how many years ka ị nọgo na Lagos like just 2 years. 2 years. Ịkabata obodo abata na-eme mkpọtụ nweta ide na nke ego ọsọ. Otego m kụbara ọrụ na Lagos mana ọ mgbe m bidoro obibe di ya ebibe ya taa. Ọ ka m dọrọ ya arụsị nke ụwa. Ọkwị na-agbasa. Ogo sometimes na sometimes. Iji. Ka m na-agba na. Look at me. Man, egbugo m n'ụwa. Just look at me. Asa ịma the funny thing bụ na ọ gaghị a na-asị gị na-asọ ọsọ m nwee ike ọ bụrụ na obegokwa nwa n'igwe si ya na tata na nọ n'ụlọ ka anyị bịa kwụọ 2 by 2 asa adịghị ọrụ kastin ọ sị na o nwere prestige sọgbụ ihe ejuma na gaghị manụ ma asụ oyibo ma o ruo n'ịgba asa oyibo a na-adapụta ebe niile adọmọla ebe oyibo a si dapụta na isi asụọ ya ọzọ ma nsụ ya lụnwuzie sugodi ọzọ na ife ọsụtazi ọfụma ọsụta nwuli n'osisi ya the first time o nwere prestige ị mere ụmụ ihe anyị mere mgbe adị n'ụmụaka mana eletachizi nke anwa eletachizi mana m ga-azụ ya jọs otu ọ na-esiroti onye ọbụla isiloti anya anyị dị ki oke ka mbido tolombom oge na ise ntampe ngwa abụgodi ngwa bụ eshenta model esoro gị wee chaa ụdị isi awụ ahụ ịmakwa egwu ị na-agụ ya anụ ịmakwa egwu ịgụrụ ya kịta Look at the falling of hand. Egwu anụ a bụ from ndị 1982-83 all ndị a ụmụazị amụ mgbe ahụ isi na-eche keki isi emasị n'ọgba ahụ because mgbaka nka na nwufe dị bọtụ imagine mpa mmankwe na anyị akpataghị ihe nne ga-eme obere oge na ebutere gị ofu ụgbọ afụgo m plan unu niile tọwel na-esunye unu niile ọkụ ihe ekoola onwe gị na mpi ma na-egwabekwa ya afago oge sorry John Bosco as in nganga bụ mkpọfe nganga bụ mkpọfe ichefuzi aha gị no aghọta m na-agwa gị nke wee eziokwu si gị na ị nọ n'ime nganga onwere ihe dịka aha onwere ihe dịka ebe isi akpọgodu fes ihe enwetegoro onwe gị asangwa jụọ ya ajụ ka ọ na-lie jụọ ya ajụ onye a ya awụgodo aka adị m shọ ebe o chetara egwu ọgụ na ụmụazụ ajụ ya ya ka ọ ya echeta wọchị ya ka o ya esi dadi kweshọn afọ ahụ Biafra War gbaga m ịgba nda Biafra War mgbe ọ malitere mgbe ha nọ na-egwu egwu aja gbalị ọzọ you are clear. Okay. Nigeria Civil War. Mgbe anyị chọrọ ịma na okwu esighị ike na mana igosipụtago onwe gị mgbe ịkaliga egwu mgbe ịkaliga egwu It's not 6 and 7.
asakwọlụ n'ọnya aka napụ ga mmanụ ewo chele na manụ ya Kwọlụ ya aka, ọfụma o. mgbe galụga teketi nwanne m nwoke teketeke n'ijere akwụkwọ ime ihe a kụziri n'ụlọ akwụkwọ I'm telling you. ọ gịnịrị ọ na-abụ egbunye gị espe mara ihe egbunye gị when you see n'ime ihe oke nna gị wee nkụzi teketi ya nwa ewo ọ gịnị Thank you, thank you, thank you, Ọkụ thank you, jesiri thank gị you, alụ. thank you. emegokwala i weekend o Anabatara m ya. ngwalado mma o Nọdụ mma o Okay, I like to use the medical. daalụ every Tuesday Thursday na Saturday anyị na-egbunye here steady Uche m bịa, m na-akpọbu na-akpọ na ahụ. okay ị na-eme ọfụma Yeah. Anụbeghị m onye nna anyị a na-akpọbu from Ikorodu, Izutonye Maazị. ọ ya abatalele ọ ya abatalele ọkụ efugo nganga dịsị family nganga bụ family onye agwa gị ọbụla ya ma ndị ọbụla daalụ is a small community onye ọbụla ma onye ọbụla ma ị nọ ebe ahụ si n'ebatara n'ime nganga you are doing yourself I'm telling you. ebe a ka ụmụnne gị nọ ebe a ka ụmụnna ị gị nọ na-agba mgbu ọ gịnị dị na-abatakwa ka a na-ama na ị nọkwa na Lagos hello Afụgo m oyi m. afụgo m ọyịmụ onye ga-abụ ọyịmụ ọyịmụ Kedu onye ga-abụ ọyịmụ Kedu onye ga-abụ ọyịmụ onye ga-abụ oyi gị ngwa tinye nganga n'ime ya Onye Igbo ga-abụ oyi m. mgbe ebebe ruo mgbe ebebe as in maazị Onyema Ego bekee, ọkwa ịma na-achọgo gị ndị mmadụ Ndị mmadụ na-achọ na-achọzi gị gị left achọ. right and center iji wee zi gị na ngangawo family ka m na-agwa gị onye Chineke ya-agọzi onye ọbụla ise na-eji ngaji Igbo n'aha Jizọs. amen Ma onye ama afụ ya, ma onye na-amara afụ ya, ma onye na-akpọbata, ma onye na-ada Ma ndị akpọ, ma onye na-ege na-akpọ ege. nke ya na-ada aga, Eh. na ndị nke ya na-aga, Mhm. onye nwaanyị nọnyere ya, ihe a na-eme Chineke ya-agọzi ya mmadụ kwuru mmadụ n'aha Jizọs. amen Maazị Onyema Ihe onye ọbụla na-eme bụ nke dị mma, onye nwaanyị gọzie ya n'aha amen Jizọs. amen Adịgaji Igbo, Chineke gọzie ya. amen Ọ ha nwere ihe mere anyị ji wee bụrụ ofu famili. I'm telling amen you ọnya na ihe jikọtara Igbo ọnụ ya adịka ụzọ mmiri ama dịka ụzọ nkụ. omenchi echi Tell you. amen Amen. amen Maazị Onyema Ee, ekpebigo m na ihe eso na ndị mmechi fada na parish ma Ọchọghọ nke ahụ. Parish of women ọgụnwa ị na-esi mkpara ka ọkachi n'owute ekpere ekpe na ọ bụrụzi katkis level ka ị kwesịrị ịnọ n'ọfada ka ị ya anọzi nke iji wee bụrụ bishọp ka iji wee bụrụ gị na iji esi m fada emego m ihe niile ahụ one Mary Santontis and inomine patri Innomine Patri. espiritu santu Correct. echigo m ihe niile in once ma bishop ma parish priest ma fada ma deacon echigo m ha niile once so mụ achọ ichukwu gị fada kịta ị na-esi mkpara ịma na m anụgo nwaanyị fada ọ na-anụ nwaanyị oke eziokwu ọkachi anyị abụ bikọzụ ụbụrụ katis agara m akpara akwụ ya na-akpara akwụ ego efugo mgbe m chọrọ na mkpebie ka m nabatakwa gị imebikwa ihe niile hapụbazie Hi. hapụba Maazị Onyema. Ọkịsalụ. hapụbazie nna ya gwa m n'ihe nwere ihe anyị nọ kịta bụ ya ọsọ kpara akwụ egwu ee maazị akpọfego m n'elu ụwa ee mkpọ gị ngwago mana ọ dị mma ezigbotela mbakwa ihe mana Chibuike kpọrọ kịta si na ya anaghịgoro ego bekee ọ bụ ndị na-akpa akwa akpata akwa onye nwe isi akwụ na based on nwunye okwa memmen kwa na-ebu ya wholesale adị mazie na nwunye ometeki onye kwetere ebe mkpada onye nwanyị ọ mkpọ gị ngwa gị ghọtago ọ mgbe iji chọpụta asa jụgodo onye ahụ jụ ka ọmụrụ amụ naba jụọ ya ka ọ daa ya ka ọ mụrụ amụ naba ngwa na Second Republic Second Republic mana nwere First Republic nwee Second Republic nwekwa Third Republic nke nwunye na-achọpụta ọkwa ngwa gị agwara na ọ gaghị aya anaghị mkpọ gị ngwa gị kedu onye ga-abụ Oyimo. kedu onye ga-abụ oyimo kedu onye ga
Igbo nganga Igbo ga-abụ oyi gị. Ngwasa ka m gụọlụ gị nka. Kedu onye ga-awụ aka? Kedu onye ga-awụ aka? Maazị onye ga-awụ aka. Ọnọdụ ya. Hello. Ehi ọma nwoke ọma. Onye isi mpachi oyi now. Hello, Nkenema. My brother, follow come na nwere ihe jikọrọ ya na chaja a na-ego n'ime afịa kwa. Atọ. Ngwa gị na Italia. Different between China and Korea. Enwe ihe dị iche na ị na-alị anya by level ya ama ozugbo. Ada pounds and dollar. Nkijejemba. Thank you, my darling. Okay, how far are you now? Oyoma Clinton. Ka o si adị na Obenigwe na-agba first. Obenigwe na-agbala onwe ya first by Oluwa number 1. Mkpọ gị ngwa gị. Kili nọ n'ụlọ. Mba, ọ bụ ka nwoke ga-anọ n'ụlọ. Tupu ka ụbọchị acha na. Okay, ọ dị mma. Asa ka ọ gụọla anyị egwu na. Gụọla anyị egwu. Egwu na ụmụazị. Na akwụkwọ nke mmụọ gara ndị mmadụ agụgụ ya na kagoro mbawa ụmụaka. Mba igbutere egwu na ụmụazị. O nwere ndị si na mere nke mma na mpa isokwa mee nke mma na mpa. Ọ da-agbaji ya. Nwata bụle nna ya elu. Aka bụ ụmụaka na ị ga-abịa mpe na-achọzi agọchikwa based on woto kwa. Ị na-agọchisikwa agọchi maka na efu dị gị na amara ngwa abụli ya hosel. Ọkwa mkpọfe level. Kpọọ gị ngwa gị na. Ọ dị mma. Asajugodi ajụ na. Dị m ajụọ gị ajụjụ jekwa nke mma. Don't run oke speed. Were ya nwayọ mma jụ gị nke ịma ihe enweta ya. Just calm down. Nke a m na-ajụ gị ewu na Second Republic ka Maazị Igbo pụta wee wụọ Senate President na Second Republic. Senate President. Ka afa Maazị Igbo ahụ wụ Senate President na Second Republic. Ị karịrị m ka steeti maka mma ka achị ebe ahụ wee tinkụwazi. Anambra steeti. Ka esi ebe ahụ mba ọsịsị gbunye espo ịma na m na-ala ike igbunye ndị mmadụ espo mana ọ bụla banye onye mgbunye espo na igbu ego dị ga-espo ọ ya awụkwa aka ihe eko na ngwa wọtụ ya. Asịsị mezie 50-50 ma phone a friend sef. Who wants to be a nganga radio show? Who wants to be a millionaire n'ime nganga? Who wants to be a nganga radio show? Ngwa sazienu dị ajụjụ na. Mee magone ka ihe emekwa. Maka ihe si n'ala elu onwe ya si azụ ụlọ si windo mapụ. Mba abụrụ m onye mana by onwe ka esi gbaba ọsọ ngwa ya amakwa windo weda na ịchọrọ ya ma ịchọrọ ya ọkwa ịma onwe ka ọsọ si mee ugbu a na nke a ka na-akpọ ọsọ ndụ. Ọsọ ndụ ebe ọrụ ịpụrụ isi tinye ngwanalie na ebe nsepụtara ngozi adịkwaba. Daalụ nwanne m nwoke. Mkpọ gị ngwa gị nganga Igbo ji iwe mana ọ bụkwa iwe nke na-emebi ife maka men nwere ike na-asịzi ka ezi ife na-emezi. Mkpọ gị ngwa gị anyị jọsụ jiri iwe Chineke iwe Chukwu ịmana asa iwe nke Chukwu adịghị enye nsogbu ọ na-emebi ife nke na-edozi ụwa. Nwanne ka m gwakwa gị again kpọọ gị ngwa gị bịa nso nọdụ nso ka m gwa gị something. Nwanne na-eme ya ka m gwa ya onwe ka o si dị ilu gị na Lagos based on na ịchọ ebe ọ ya abịa itinye ọnụ wetaweta nke onye ọbụla 2x2 onye ọbụla weta ya NAFDAC mba akụkọ anọ ya weta NAFDAC nọmba gị weta ya
EFCC enwuru gị first. Aso nwekwa ozi batala yo yotago na ka mbuchaligodi di ozi before ya bakwa na by phone call. Onye nke anụ a bụ Eloka si Lekki Phase 1 wee zutela ya ozi onye ọma Eloka daalụrị nọ wee si o. Nwiyo na ego bekee daalụ nụrụ nne maka ọlụ ọma unu na-alụ ụlọ anyị bụ ụmụ Igbo kwa izu ụka ọbụla every week daalụ. O wee sịkwa o na ya na-ekenekwazi ụmụ Igbo niile nọ na Lagos na mbọ ha na-agba ndị na-alụ ọrụ oyibo ndị na-azụ afịa wee na-asị na ngọzi ga na-eso ụmụ Igbo ilu na-azụ front back front back na akoside front back push back forward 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 back forward. Ọ na-atọ m ụtọ ma mpụ ka ndị Igbo na-ewishi onwe ha wele watara kind say wụ nwanne gị n'ebe ọbụla ifulu onwe gị ọwụ na ụtọ nke one ka iche na ọwụ si gị n'obi gị elu oleka ịnọ n'obi m ifunu gị ime obi m. Okay. Ka anyị ma onye ahụ ọ nọ ya Mamisko nne nwekwa ife ọzọ nna alụ n'elu ụwa ọkwụ lapụzi mụ na gbawasịrị ọsọ na-ajụzi ọwụzi ihe mmelu unu iche onwe ihe mmelu ụmụ nwaanyị iche na nganga so ife ka dị mma ọkụ ya onwedị nne nnọọ anyị nọkwa sọsọ na nwezi onye nke agbagbutenwu nwezi onye ejidetenwuru aka my darling nwa sweetheart ọkwa ifu gị ihe nwe ihe ọ na-emenụ m n'ebe kwa na ọ nọ n'ilu m na-asị gị sweetheart nke ejizi oyibo akọwazi m n'elu ụwa atọkwa m atọ ọ pụta n'ihi na ọsị onye ọbụla tinye ala obi ti mụ na nwa ego bekee mee nke a mee nke ọzọ kwa iwu fake na ma nga ya see your life na national television machi ọkwa ya mba hapụ anya baba gị mmachi chi mụ sorry chi bebi m Chika na-emikpele ala m biko ọ ka m bilie ka ọ ka m nọ ebe m nọ Nwama okay ọkwa next week ize ka ọ sị ka m nọ asị m ikpele ala m ya sị m nọ ọkwa ebe m nọ ọkwa ifo ị na-agba asa ihe agbata asa ebe a ma agba gị mefi gị ka ị ga-esi gbata dị asa style ahụ ị na-eji na Onitsha mainland nwa makwa ịma na next week bụ Valentine bịa nwaanyị a chele mmankwete nke amamme asị na-enwezi jealousy so finally ego bekee anwụbago olu Chineke oyelu bụ ụmụasị ekpere Chukwu zara ụmụ nwa food salad ụmụasa nwiyi n'obodo so finally ego na-anwụzi elu m chi take over enyego m gị Chika nwa werezie nna ekwu ka Valentine mụ na anyị na-abọ ya adị na akajitego m flawa iminili ya ị na-akaji flawa ụkwa anụ nwa na-apị mkpụrụ adịlọ n'ime ya ị na-akaji flawa ebe ego nọ mkpụrụ adịlọ n'ime ụkwa anụ nwa anyị na-apị nonsense chimo anwụkwa anụ ma anwụ mee ntọị asaka hapụ maka n'oche so nuchi ije bebe niile chi na-eje mba n'onwe ka o si adabala m na aga ọzọ chi hose enyego m gị ya hose buru lawazi nwaanyị ọmakwa igwu egwu na ụmụazị ngwa let us go there onye ga-agba egwu iya ga-agba egwu iya onye ga-agba egwu iya Chika ga-agba egwu iya nganga esolo ya iya nwunye ya ga-ebuni ya iya ego bekee mezie gịnị ego bekee ga na-enene iya
ego bekee ga na-eme n'anya ga-agba egwu ihe wo kama nke ahụ ma bịa nwunye ihe mmiri n'etiti gị na ebe gị ya na-eme ihe ahụ anyị agbabago dị egwu ihe emezi bụ ị na-ekili onwe ihe dị ka ihe ahụ ọbịa m ebe anyị kili unu ndị unu na-eme ma ọ masị ha ma gbanye mmiri ebe ahụ nwa ma chọrọ m ka a jụọ gị ahụ jee n'ilo m ka ịda ịghọtago na ịda kịta dịka ị na-achịgwa m na ọ gaghị akwụkwọ ọ ga mana achọrọ m ka o mee mistake taa achọrọ m ka o mee mistake achọrọ m mistake ị ga-asa ajụjụ hapụ mmiri na-abịa na-achụ asa gị ajụjụ gị nwa ga-asakwa ajụjụ ma jụọ ya malụ nke this very simple very very simple ịjụọ ya nke siri ike mbunye gị enu na bulie m for what ya ị na-eti ụmụ nwaanyị ihe chi ọkwefu gị ihe ị na-egotere onwe gị ọbụla ụdị mbunye ahụ nne m na Second Republic biko ke onye Igbo pụta wee wụ Senate President aha ya na Second Republic ọkwefugo ihe na-agbalụ ọkwefugo ihe na-agbalụ nne gị na nwunye ofitiri onwe unu ọkwefugo ihe na ọkwa idigo ha tikita ego happy married life to you in advance idigo ha tikita na nwa ọma nọ na-ahazi ka ndị mmadụ sizie na ọ nwụrụ carry your property and go buru property gị ọkwa ifugoro look at it ifulu ego bekee na-ebe na ị na-eso onye na-asị gị nọ Nnamdi gịnị baby gịnị excuse me that bụ ihe bụ involuntary action amala ama ada amụ mgbe o ji abịa ka ọlụ m ya na-emeche ịchụ ya hello ehihie ọma sa ndewo nna ahụ adịghị m sito ewo sorry ọ na-akakwa mma nganga ka ihe na ya gị nwunye ọba anyị mpa isi kakao mkpakpu ọrụ m gịnị na-aya m ahụ nye ka m na-ajụ gị na-aya gị ọkọ gị na-alọ ya nweke wetaghị m na Tuesday wetaghị m na Thursday ewo mba mgbe ị kwesịrị ịnọ n'ụlọ ọgwụ mgbe alụmeghị since last week Saturday ka m wetara unu last redio oge na moto ma ama m ihe mere ya mana idozigo ya taa ka m ga-atụrụ azụ ya gbaekweji redio ya eweta unu ize chukwu ịbatago eme mwepụkwago gwagụọ nna m onye kwụrụ ọtọ nkwatuo ya sọmụbeze ga-akwụ ọtọ onye kwụrụ ọtọ sọmụbeze ga-akwụ ọtọ onye kwụrụ ọtọ nkwatuo ya ndị niile na-etinye elu m ego m alụ onye kwụrụ ọtọ nkwutuo ya sọmụbụ onwe iyi onwe ego onye obodo nna ahụ mpa chọọ iyi mpa ikwutegodila egwu ụmụazị ọbụla ile ọbụla gị ụka ọbụla nkwunye n'ime nwere ya adịteyo mpa na ọ nwere ya anyị chọziri ka anyị mee gị nke ikpeazụ ka anyị jụọ gị ajụ bezidọ nke anyị maa na ya azata nwa kwa ime nwere ya ọ ya adịkwazị gị na mma anụ gbanata echi bụ ntanọdụ mma mba ya ndị Igbo nọ na Lagos ga-ama na nganga bata ọbụla ya na-agbasa oziọma nganga ise oke nwoke ọma nnọọ daalụrụ nne ngwa tụkwa ndụ mmanụ wikend a ndụ ịtụọ ndụ mmanụ gọzikwazie gị daalụ ọ ga-adịrị ndị Igbo niile mma ise amen ngwanụ nga gị bụ radio show Hot 93.3 FM asị cheki gị na agwa gị n'ime isie nganga nna ezi hot nọ na Lagos ka ihe ọzọ ya emezigo obi ụtọ nwanne ịgbanyego ndị mmiri na-anwụ ya based on mmiri nke dị na green bottle ọmenye nwa obi ụtọ ka nganga ga-esinye gị ya ngwa gị na Tuesdays, Thursdays na Saturday na-abịa ka ịgbala ọgwụ anwụlụ ka ọ dị gị mma n'ala ọkwefugonụ ndị na-eme isi ndị redio ha na-enwe nsogbu na-asị what is happening Olise Igwe emelụrụ nwa gị ebere maka gịnị na nganga Igbo na-enye gị ihe ọbụla niile ịchọ Tuesdays, Thursdays and Saturdays 1 to 2 ebe a ka anyị ga-awụsị nkịta maka na oge asịgo anyị ngwa karịa obe aga ngo mana nsogbu adịrọ
nke m na-asị oge bi coming down maka Tuesday si na anyị ga-awụchikwa ọzọ ego bekee nke ije eme ọnụ eje mbe anyị isi asị get out of the road let me pass it there maka na mụ na ego bekee anọdụgo na-asị gị nọdụ mma biko ihe a na-azụ ụwa ahịa ihe ọbụla igotere ụwa ahịa baa n'ime ahịa nweta ego maka Disemba na-abịakwa o Valentine abatachakwa okwu achọkwa m na Disemba ga-emechekwa ihe ọbịa na ama m ihe m na-akọ Valentine nọ gị nwa na-asị m Valentine ga-akpụkwa makwa chi ike ya akpọ hapụkwa m gị na onye na-eme ihe flawa biko baa na Facebook baa na Twitter baa na Instagram ka iso Nganga Igbo na Nganga Igbo Radio Show ka Ego Diva mechọta nwa na Instagram ka Chifono nwiyo n'obodo chọma ebe niile NWAIYOO na nwiyo Facebook Instagram Twitter TikTok ebe niile nwiyo na ebe ahụ nwanne onye afọ taa ka afọ echi ka emesịa Nganga Igbo